ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe ndị ike ebube abịago ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe ife egwu na-ekwu ọkwanya ka ego na-eme o ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe money pass winch where my men gather ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe inego di men ifu na men na-ebecha ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe if them come your occasion money movement yo ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe my brother who dey talk when the money is talking ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe ejeki nwamba na-alụsi egwu n'ụbọ ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe ya pụtago ndị ike nọ n'ọgbọ ebelebe o n'oruonu o n'oruonu o n'oruonu o n'oruonu o n'oruonu o n'oruonu ejeki ebulu ogene ejeki ebulu ogene do you see get level eri ihe jiri wee mara ogene egwu ogene bụ egwu nganga egwu ogene bụ egwu nganga eri ihe jiri wee mara ogene kedu ndị na-eme nganga kedu ndị na-eme nganga kedu ndị na-eme nganga kedu ndị na-eme nganga if Joe is as at your face if Obama face on no show face if the money show face if the see properties show face kedu ihe na-enye ayọ kedu ihe na-enye ayọ asị m aja ife eme na ayọ na-ejikwa m ọfọ n'aka onye mebi ife ya jidekwe n'ọfọ n'aka ọ ya bụ sori ọkọdụ aja ife eme na ayọ na-ejikwa m ọfọ n'aka asị m ada mma gbaba egwu gị gbaba egwu na egwu adolu gị anya lechaba ọmalịcha nwa ada mma gbaba egwu gị gbaba egwu na egwu adolu gị anya ije ayo emewe ụbọ ayo ejide ihe wee jere maka na emebe amarụ ndị bụ odogwu ụmụ Igbo amarụ ndị bụ odogwu emebe amarụ ndị bụ ike o emebe amarụ ndị bụ ndị eja ike ebulu egwu iyo anyị ebido ụgbọgo ụmụ elu ogene maraba ihe wejewe anyị eburu eyi anyị ejide ogene ma agbawa mba anyị emewe ụgbọ anyị ejide ihe wejewe